Akira Moses Igbo nwere ndị elele Engineer Jex ụmụ Chineke Magic Finger ndọma Divinity Akira Moses eke n'ụlọ Igbo nwere ndọma ejeje mba anyị nwere ndọma ejeje Our God I never see beautiful people they can live no mejeje Igbo nwere ndo mejeje mba ayama ndị nọ Senegal ebe bọla mmadụ Akira Moses ebule emegbu anyị ekele ụmụ Chinekele ụmụ Igbo ndị nọ na Senegal ụmụ Igbo dị makara aka anyị nwere ndị gara akwụkwọ anyị nwere ndị nọ ya Igbo nwere ndị ji ego ndị ji ego Igbo ịma anyị na-eme ihe siri ike Igbo na-emekwa ihe siri ike asị m ekele ụmụnne m ndị London na Senegal ndọma mejaga mba Akira Moses ekele ụmụ ndọma America anyị nwere ndị jenye mba United States ndọma ejenye mba ndọma kara aka ndọma anyị nwere ndọma ejeje anyị nwere ndọma iberu n'obodo dị iche iche anyị nwere ndọma ejeje iberu n'Imo steeti anyị nwere ndọma ejeje anyị zuru iberu Abia steeti anyị nwere ndọma ejeje Iberu Enugu steeti Enugu nwere ndọma ejeje Iberu Rivers steeti anyị nwere ndọma ejeje ndọma kara aka Imo steeti Igbo nwere ndọma anyị nwere ndị kara aka Igbo nwere ndị kara aka ndọma kara aka anyị nwere ndọma ejeje Ifụkwa m ụgbọ m onye Igbo ọnụ m onye Igbo anyị nwere ndọma Igbo na-edozi obodo Igbo na-edozi obodo na-ahazi anyị na-ahazi anyị na-eme ife siri ike ngara na gọọmenti Igbo na diaspora ndọma kara aka anyị na-eme ife anyị kwuru anyị na-eme anyị jụrụ oke mma ụmụ Igbo wu ndị kara aka Akira Moses ekele unu ndọma ndị nọbata obodo adị mma ide ndị dị ụlọ ndọma mekele unu anyị zụrụ oke mma onye ọbụla welu nke osiri n'ala Igbo Igbo kara aka ndọma eji eme ọnụ anyị nwere ndị jeje mba ifụkwa m ụmụ ndọma iberu n'ala Igbo anyị nwere ndọma ejeje mba Igbo ndọma iberu n'ala were anyị nwere ndọma ejeje Akira Moses eburu egwu makara aka si mekele ụmụ Igbo ndị kara aka na-ejebe na Senegal na London ndọma meje mmanụ ibi na America mekele ụmụ ndọma adịdaka site kara aka mekele ụmụ Akira Moses ekele Mr. Collins onye eji eje ugwu kere osiwu onye eze mekele gị ma okpuwere ụzọ onye eze okpuwere ụzọ nwanụ na Chimbiri onye eze meje mmanụ Akira Moses ekele gị sokwa ndị ji aga mba Director Managing Director Links of Big Six and Perfect Links Limited onye ọma kara aka onye ọma na London based onye ọma Akira Moses ekele gị onye eze okpuwere ụzọ iso na ndị Igbo ji aga Daniel Jemanu Akira Moses ekele n'ụlọma gị igolo nwanyị ọma kara aka obi dị ya nwanyị ọma Chisi
mekele nwanyị ọma si mekele dị mabrụma London base onye ọma nwanyị ọma kara aka ndọma meji aga akịrọ Moses ekele onye okpụrụ ụzọ na chimbiri ndọma lee kedu maka kọmlisi nwa mama onye nne ukwu aka nwa bese London base oshiaga Canada onye ọma meje mmanụ onye akịrọ Moses ekele gị maka onye eze maka obuwere ụzọ na-ekele akpịsị m kelere gị His Excellency Right Honorable Emeka Ihezor agwa gọvanọ Kaiba aka Imo steeti onye eze Moses ekele omenka fụrụ anya onye ọmasị mekele gị akịrọ Moses ekele presidenti nwanyị ọma kara aka anyị ekele our father Chief Chukwu Kerosi Igwe Okoma mara mma ekeke Santa from and Cosmetics Nigeria Limited onye ọma meje mmanụ ego ụbọchị ama ama onye alawerele imerụ n'ala Igbo nwere nneọma enyere obuwere ụzọ onye omeji eje akịrọ Moses abịa dedebụlọ megwu egwu Chinoziri agọzi si mekele nezenekara ndọma mara mma kedu maka Chief Chika Chima asụrụ ka onye ọma CEO Ultimate Oil and Gas onye na-asị mekele gị onye eze na-akwụsị banyere oil memba na Dakar Pioneers onye ọma meje mmanụ akịrọ Moses ekele gasọrọ onye eze meje mmanụ onye eze meje aga Chima Chika akịrọ Moses ekele gị iri lọlọ mmadụ Jennifer Chima ọdụkọlọmba nwanyị ọma rara aka Asụrụ Holdings Nigeria Limited ndị ọma onye memeje mmanụ akịrọ Moses ekele gị dealer and suppliers of kitchen utensils number HBL Road Ọnọka Naija State onye memeje mmanụ kedu maka Golden Son of St. Cyprian Anglican Church n'Ụmụchima Ọmụmachukwukabịa nwere ụzọ one of mgbotu ukwu isi ala mkpa oge mere mma akịrọ Moses ekele gị okpukpere ụzọ ọrụ ọma kara aka onye ọmachi ime ekele gị ọwụ ya fanda BOT Chairman Ọramgba West Dakar na Senegal onye ọma akịrọ Moses ekele gị fanda BOT Chairman Abia State Forum na Dakar Senegal onye ọmachi ime ekele gị Coordinator Abia State Diaspora Okoma mara mma onye ọma na Malaga Spain akịrọ Moses asụrụ worldwide onye ọmasị mekele gị edi onye ọma iberụ n'ụlọ were anyị nwere ndọma iberụ n'ụlọ mba asụrụ onye omekara aka eri aka sa onye na Senegal onye anaghị adịghị mma onye ọma mekele gị kalịsịa na East Texas onye debeje mmanụ mgbe m bịara emere ka m gbado onye dị na East onye eze mechiri m onye desi m ọgwọ m ose ka n'aka onye zakịrị m si eze ọtọ nkọ onye maka aka CEO Diamond Cars
kosodieme nwanyị ọmakara ma kosodieme nwanyị ọmakara anyị ka akọ na-abara anyị mba ndị anyị ka aka dị ya abara anyị mba elu ndị anyị ka aka dị ya abara anyị mba eze ọtọkịrị ọmụsisi ndị anyị ka aka na-abara anyị mba onye eze echi ga-abịa n'ụlọ m ihe m na-emere ka ọja kọkwala onye eze echi ga-abịa n'ụlọ m osisi ihe m na-emere ka ọja kọrọ m eze ọdọ onye ọma onye eze kara aka oji monde mọbọ na hisidere ụlọ n'ụkọ kingdom anyị nwere ndị ọma historia rendes onye eze mara mma onye eze ya long live ọdọ kingdom in Dakar Senegal onye eze ya ka chere ọma kira Moses ekele onye eze ya chika meka edamekele olumekele gị edamekele olumekele chief afunwelotanna CEO Maxon Worldwide Limited and Maxon's Multi-Concept International PLC. Owoyawu founder, ex-president, Afuwelo Petron, announced progressive union. Osokana Petron, Amambala progressive union, Kasidiga. Onye eze akpanye wu president, Cycles of Friends Club, Mbamameje Social Club na Dakar Senegal. All president, Anambra Progressive Union, na Dakar Domarema, leadership ekele kele nwanyị ọma ije mmanụ. Pastor and Lolo, Tina Michael Ukwa, member Dakar Pioneer na Senegal Mbamameje Mono. Pastor onye eze ekele kwala, Chief Afunwelotanna. Ede karako. Tidoro na Igbo nwere ndị ọma ejeje mba. Anyị nwere ndị ọma ejeje mba. Afunwelotanna, eji mara mma ejeje mba. Anyị nwere ndị ọma ejeje mba. Egwu mejuru ugo. Akịra Moses abịadola onye ọma Chimekele na-ebaraba. Igbo nwere ndị mara mma. Onye Igbo amaka. Anyị nwere ndị kara aka. Anyị nwere ndị ji ego. Kedu maka Mr. Emmanuel Chibike Imiam onye eze mekele Akịra Moses ekele gị CEO Hoteli Capital Dakar Senegal onye ọma si mekele ebe Akịra Moses ga-adị Capital Restaurant na Senegal onye ọma na Dakar onye eze Capital Dakar Senegal onye ọma mma kedu maka onye ọma meje mmanụ kedu maka Capital Travel Agency Capital Restaurant Capital Travel Agency na Dakar Senegal onye member of Igbo Union na Dakar na Senegal osokwa na member Imo State Assembly ndị nọ na Dakar na Senegal onye ọmara mma a member of Nigeria Community Capital in Dakar onye ọmara Senegal onye ọma mekele gị Akịra Moses ekele osokwa na Confidence Friends Club na Dakar Senegal onye dede kara aka Akịra Moses ekele nwanyị ọma gị Mrs. Nkechi Aduku Capital Perpetua Chukwubike Demi Aduku Capital Aduku Capital Ikolo nwanyị ọma kara aka ọdahụra isu Imo Steeti Ndọma Chimeje nọbụ maka ọma onye na-arụ n'ala isu anyị nwere ndị jede anyị nwere ndị ọma Capital onye ji mara mma anyị nwere ndị ọma Akịra Moses onye ọdụmụ emume jede mụlọ egwu jem egwu ike efume ya mụnese ọma kara aka Akịra Moses abadọla kedu
maka Dr. Frank Chima Lawrence onye isi ala Igbo onye mamekele Saja traditional and custom Urban society sọtọtọtọ makara aka ọwụ ya wụ CEO Saja Root and Saja Root branding and wine makara aka ọ bụrụ ịmụba Saja arụgesi ikike ndị na-aṅụ Saja ya confess na Saja na-asacha onye ọbụla na-asacha anya even Akira Moses kam na-agba egwu a na-ahụ ana m aṅụ Saja I'm Sajaring myself my engineer nọkwa Saja n'aka everybody ya na-asachasị anyị isi Dr. Frank onye ọma mejimọnụ Dr. Saja Akira Moses ekele gị onye ọma Dr. Frank Chima Saja brandy and wine Nigeria Limited anyị ekele lọlọ gị lọlọ Chioma Frank Ajarugo Chima Lawrence Ajarugo nwanyị ọmakara onye isi ndị Igbo nwanyị ọmakara ko onye isi ndị Igbo igolo nwanyị ọmara mma Akira Moses ekele gị nwanyị ọmakara aka nwanyị omejeje mba onye chọrọ Saja adres ọnụ na Achinuchi RA Achi Mbere Mbito local government area Owerri Imo State ka nọ maka aka ụka anyị Dr. Frank Dr. Frank ọnwụ gị bụ godfather na Dakar Senegal godfather onye ọma London base Akira Moses ekele godfather onye Akira Moses ekele Dr. Frank ịmara mma Saja burandi unu mara mma ya Saja obi ndọma Akira Moses nwa unu na lọba na-edakumere m ụba meja kuwe Akira Moses ememere m ụba meja ndị Igbo ndọmakara aka ụmụ Senegal ndọmakara aka ndị ji ego Akira Moses ekele ọnụ anyị ekele ụlọ alụwerele ebe nọ n'amalu egwu wawabụ ndị gara aga ebe onye eji aga mba anyị sonye ọbụla wee lụkọta eleshi egwu mara mma egwu mechuru ugbo egwu magawa Senegal ọrị ndụ m ya kọsịrị ekele ndị ọma ndị nọ na Dakar ndị nọ na London ndị nọ na America ndị ọma Akira Moses ekele ụdụ ndọma meja ma onye ọbụla nwere ụzọ gara aka ụgwọ mgbaji onye eze isonye onye eze Gabriel Chimere m mma Ikenga Chimere m mma mba Ikenga onye eze mejere mmanụ Ikenga one of Oku n'ọnwa ọjọgụ oge makara aka ọnwa nwanne nne atọ ụmụnne ochie local gọọmenti oge mara mma Akira Moses ekele gị ọnwa nwanne n'ugwu na mba aka osisi ọma mgba nwoke ọma meje mmanụ eze Chinemere eze abịa na Dakar ọfụmụ Chinemere mma kingdom onye ọmakara aka Akira Moses ekele go eze ndị abịa na Dakar Senegal onye kachi mekele gị Ikenga ọwụ ya founder ndị atọ development union na Dakar Senegal ndị ọkụkọ mma mekele gị ndị fada ụmụnna ochi progressive union onye ezi Dakar Senegal onye eze chi mekele gị Akira Moses ekele nwanyị ọma gị lọlọ meje mmanụ lọlọ ifeyi nwa Toleti mba Chinyere ọnwa ugbo Chinyere ọnwa nwanyị ọma siri mekele gị CEO Capital Global Resources Limited ndọmarịma Akira Moses ekele ọnụ long live Chinemere bụ maka kingdom worldwide ndọmakara aka Akira Moses ekele ọnụ anyị sikwa long live Abia State Asante Senegal ndọmakara aka onye ga-emecha mmadụ Isoya Enes eze Gabriel Chinemere bụ mma onye ọma
Chief Samuel ọbara nwoke ọmụmụ nne ya ọmụmụ nne ya n'ọbara olodo Moses ekele Onyeze ọmụmụ nne ya n'ọbara eso na mba itoolu dede nwoke ọma ekele gị gụrụ makwa ọma president Obike dede nazi mmebole Chief Ekwueme Samdaka ha nọ n'Abia steeti Samdaka onye ọma mekele gị ọma president Obike solidarity ọma mefọdụ na Dakar Senegal onye eze kara aka Osokwana Petron PCF Blessed Committee of Friends na Dakar Ndoma Arik Agent onye eze ekele Akira Moses ekele gị ezigbo agenti Ibero no reply no monopayo Arif agent worldwide Chief Sam Nde onye ọmasị mekele gị ụlọ nwa Mbike onye ọma mara mma ejeje ọnwụ ụmụnne ya ọnwụ mara mma anyị ejeje mba n'ụba ọnwụ ya bụ Chief Ekwueme onye eze kara aka kira Moses ekele gị machama ndọmọmeje abalị egwu mechuru ugbo egwu m chiko obodo oyibo egwu m jikele kara aka akira Moses onye egwu ekele m Chief Chikozie John nwoke makara aka onye nna ike sụọ agụwa onye nna ọfisi Jaba onye zemekele CEO onye nna Brudi Change CEO onye nna ICAS onye nna President onye nna Football Club na Dakar Senegal onye nnodogwu onye nna onye ego na-edebe kele Akira Moses ekele onye kele lọ n'ọgbago igolo n'ije mmanụ ọgbọbiti ya n'ọnọkọchukwu Kristana John igolo nwanyị ọma kara aka odozi aka onye nna ọmamekele ụmụ odozi aka onye nna achimekele ụmụ chukwu jiji ụlọ mma igolo edi maka mmasị ike mba Golden John ya na Lovelin isi gbada edi maka Mrs. Kosi Chikozie John ndị ọmakara aka edi maka Gobebi Akira Chikozie John ya na Chizaram Chikozie John onye nna Ikashi Akira Moses ekele gị onye nna akpịsị kelere gị ndị customers gị ndị ejego achego Akira Moses ekele ụlọ onye nna Brudi Change onye nna worldwide na Ikashi onye nna onye ego onye nna worldwide Akira Moses ekele gị nwa m Imo steeti West Africa anọwere onye nna ejeje onye makara onye nna Ikash dedi mara mma ejeje onye nna onye ego dedi mara mma Igbo nwere ndị kara aka Igbo nwere ndị kara mba ndọbata obodo dị mma Akira Moses ekele ụnụ Igbo na-edozi ekele Mr. Kisile ebere nwoke makara aka Importer and exporter onye ọma na Spain nwoke makara aka ndị nyere aka bara ụba Akira Moses awanyere gị ọnụ onye ọma na Spain onye ọma nwoke makara Importer and exporter anyị ekele lọlọ gị Mrs. Ebere Alicia Ifeoma Osotieme nwanyị ọma si mmekele gị igolo nwanyị ọma gara aga nwanyị ọma isi mmebole Akira Moses ekele bara ka a na-akpọ Spanish boy ọma mede mmanụ kele Chukwu kere family ndị ọma na chi
iberu na chimbere achi nwere ndị ọma ejeje mba ndọmọlọ Mr. Bere chi nwoke ọmọdé dị kara aka ejeje mba onye eze anyị nwere ndị ọma akịya mọtị egwu mejuru ugbo egwu meje mmanụ egwu magawa na Mbaise chimekele onye sonye kara aka anyị ekele Mr. Salam ọha kalam dọkandu nwoke ọkpakara aka ihe kwuru ka ọ na-eme onye Zakira Moses ambassador of Mbaise na Dakar Senegal onye zigara akụ ambassador and export na nwoke ọkpakara aka Senegal ozokwa na member Pillars of Dakar ayọniya nwoke ọkpakara aka Zakira Moses ekele onye eze nwoke ọkpakara aka edachimiri bole ihe dịka akụkọ ambassador ndị Mbaise ele nwanyị ọmake na Dakar Ọstụa Estate Ọhakalam Akụmanyị na Dakar Senegal igolomeje mmanụ na Akụmanyị igolomeje agaba nwanyị ọmasị mekele gị esụkwanye Akụmanyị ndị ọma na Senegal Zakira Moses ekele ambassador dedi karako dedi waya mma onye mameje mmanụ iberu na Mbaise anyị nwere ndị ọma iberu na Mbaise anyị nwere ndị ọma asale onye ọma kara aka onye eze anyị nwere ndị ọma onye mafọ ga mụ eze chio ọ na-ahụ na techi n'ime onye makwa dị ya ga onye ji nye etumo na-enyere ihe echi n'ime Zakira Moses amami ya ka udo dachi ihe chi nyere odechala ya ihe chi nyere onye ka ọ ga-ahụ n'ụwa anyị zuru oke mụ mma onye ọbụla nwelu ka o siri ndị ọmarị bụ onye ọbụla nwelu ka o siri efu mere Zakira Moses adajọ na mmewu chi mekele nnọma kara aka kele Mr. Ifeanyi Daniel aka Udogachi Igwe Hens Marist member Ọganigwe Club onye si ọnwụ ya bụ president Akwata Progressive Union na Dakar Senegal Bia onye eze member Dakar Pioneers the son of Daniel Ifonye Jama onye ọgbọgbọ bụ na Ngwi Akwata Energy onye eze Zakira Moses ekele lọlọ gị lọlọ Veronica Favour Daniel Ajalugo Otia nwanyị ọma mejime Zakira Moses ekele go anyị nwere ndị ọma ejeje Udogachi anyị nwere ndị ọma onye eze nwoke ọma Ifeanyi Daniel mara mma onye eze anyị nwere ndị ọma o nwere onye eze meje mmanụ o nwere onye eze meje aka mba Kenzo dede nwoke omekara aka onye ọma Kenzo Mr. Innocent Okechukwu onye ọma na Paris ọ bụ my chairman omeje aka mba chairman olu mekele gị Kenzo worldwide onye ọma Kenzo onye ọma na Paris kedịtaka Jisọs na Paris onye ọma meje Zakira Moses ekele gị isokwa na Petron G7 Club onye eze Abamanka Malia onye eze mekele Chairman Chief Executive onye eze MK Operation Fashion and Designer onye ọma meje Chairman Chief Executive Pesos Car Worldwide onye eze meje MK Operation Chairman Chief Executive Pesos Logistics Fashion and Designer onye eze meje mma mụ n'Ọka South onye eze mekele gị asị mekele lọlọ ma gị lọlọ mma yara aka na Magic Capsule
onye ọma kere obiọma igolo akịrịamozi sekere ụmụọma gị asachi kamso Innocent Junior kenyekwa your first daughter Ọgọchukwu Kenechukwu ụmụọma iji eme ọnụ ya na second daughter gị Gloria Kenechukwu ndọma Chimereze kedu maka last born daughter Mary Golden Kenechukwu ndọma meji eme ọnụ kelee mama Benedict Chinelemu Kenechukwu kelee grandmother let Mrs. Mary Mbomemeka Nwosu ọmụlụego Mkwele village Ọka Anambra State ndọmarimo ndọmabeje mmanụ Mr. Innocent Kenechukwu onyeọma kenso tedi kara aka onye site n'ụlọ ọka nwere ndị ọma ejeje onye ọma kenso tedi mara mma ejeje onye eze ndọmejeje mba ndọmelele ndọmeje anyị ekele Chief Hermes Ike onye eze ọha na eze ndị Igbo na Dakasịrịka Akpanya mụrụ n'ezi agụ Enugu steeti ọ bụ ya wabana ọtọ Mercedes-Benz importer and exporter of all kinds of motorcycles member Dakar Pioneer onye eze ọnụme kele gị kelee n'ụlọ mmadụ Idris Uchechukwu obi dị ya ọ bụ ya nwa ọmụ obi dị ya akịrịamozi sekere ụnụ Chief Ike nwokomereme ọhaneze ndị Igbo onyeọma akịrịamozi sekere gị ezi kara akụ Chineru ezi agụ nwere ndị ọma ejeje abana kọtọsta ezi mara mma ejeje onye eze Timoti Nwankwo ụzọ onye eze anyị ekele Timoti Nwankwo ụzọ Renate Multi Services Asia and exporter of food accessories onye eze nwafe Ebonyi steeti Asia Akego tede kara aka eleghasị Asia Akego nwa na Dakar ọ chụkelere ya customers ya na Dakar onye eze ikelele ndị Senegal niile ndị na-azụga ya ndị belivru na goodies gị and goodies akịrịamozi sekele onye eze nwoke ọma dị mara mma dị maka ọsị m kelere ya Institution 5 come 2020 kelekwa ya and uncle ya Engineer Fidelis Wilson Honorable Commissioner for Kedu maka Kenneth Ubala what in Azia South local government anyị nwere ndị dị ego Igbo nwere ndị gara akwụkwọ Igbo nwere ndị dara mba nne nyere ife agụrụ ka anyị na-eme ndọmameji mmanụ ọfọlụ kingdom anyị ekele Chief Chijioke Paul Ụzọzie nna nyere ugbo one of Ọlụ kingdom nna nyere ugbo one of Ololo kingdom nna nyere ugbo one of Abia State nna nyere ugbo the second chief lord and what lord of Kentaga onye eze Edi Karaka aka Eagle Brothers International osokwa na member Vice President of Dakar Pioneers CEO
wanyoma Chifonu Jezi marama Ejeje Nyenye lugo wa Jezi marama Ejeje Ani were ndoma Ani were ndoma Ibo mere ndoma Ibo mere ndoma Anya kele mbisike na chipozo Ojetaru mogbenye Mwanu nataka sinika Ojese Yana lolo maya Ebube obi neke Omeka diya wa Omeka sinika ndoma Omeka diya wa CEO Soccer Holiday Inn Night club ndoma Night club Ojeta chome ba this night club Yes for Senegal Yes Because I like him club Yes Ojese no Soccer Holiday Inn Makaraka Always I would treasure Dakar Pioneers Oko Makaraka Ojo masimu mwamu Nabura tano Baraslet Ojo mwamu Nabura tano Baraslet Oje tarubo Pista Ene kubube Oko mameke zege Akira mwesese belege Aniwe ngoma Eje tarubo wenye Dedi marama Eje Ojese be Oje tarubo Ibo mwenye maranye Eku mwenye jagamba Ekwanye jekele ndese Akira mwesese akatoja Yesu Imo State Yago na taka Senegal Simekele no marima Ndego muna emma Tete bala mebu Ebu kuwewe mudanya Anya kele chief chinenye si mboloku Chief machaba Njaba local government na Dakar Chief machine mereba Bawo ya wo vice chairman Of kingdom Success friends club na Dakar Machine mere Oje semekele Chief machine mere Oje man of the kingdom Akira Moses Akira Moses Akira Lolomoji Lole Makulet Chinenye wanyoma Igolo wanyoma shimekele Wawo no maka Obi mande Ndoma na jaba Onyoma no dongo kingdom Chifu Chinenye si Oje semeje moda Mwachile mere Mwachile mere Dede mwakoma Dede marama Ejeje Aniwe noma Ejeje Mwachile mere mwakoma Dede marama Ejeje Oje sebe Aniwe noma Ejeje Anya kele Mr. Wunze Uche Nexi Uche Maye Edu doka mma Music promoter Mr. Wunze Uche Nexi Opa Provost Uche Banye Loko Mana Dakar Kawu ya we Udoka mma Udoka Mana Dakar Senegal Woko Makara Uche Baye na Dakar Onye Udoka mma na Dakar Onye mameje mano Nana mbeli dia dola Edu mumbeli na Dakar Senegal Music promoter na Dakar Anababia Akwisi motivere geku Akira Moses Abadola Apo ya umemba Aprovot Dakar Pioneers Apo ya founder Dakar Pioneers in Dakar Senegal Mami na labere Oke mameje mano Udo kama Udo kajirake Udo kama Eju to kama Akira Moses Abadola weno mage Wala Mrs. Wunze Very blessing Oka kama Ezi wanyu to kama Mokoro Ezi wanyu Ezi wanyu to kama Ezi wanyu to kama Akwisi mukele da diki Mr. Wunze Eugene Aja Woko makaraka Yala wande kwa Mrs. Wakego Iwunze Precious Onibu Yala Pastor Iwunze Stanley Chibike Edimaka Iwunze Imakolam Iwala
Sunday kisiri na family ya anyị ekele unu ude ka mma onye eze meje mmanụ akịrị Moses ekele unu kelee family gị n'ọma idere onye ha mmeri mmeri nwere ndị ọma ejere anyị nwere ndị ọma ejere udo ka mma ndị mere mma ejeje onye eze anyị nwere ndị ọma elekwe meze nwaanyị udo ka anyị nwere ndị ọma ejeje mba anyị nwere ndị ọma eje mmanụ nwa nwaanyị ndị ejekwa ife hapụrụ ka ha na-eme ele ụwa ndudo ka mma akịrị Moses ekele ụlọ ndị ọma eje mmanụ anyị ekele Mr. Ikenna Henry Osigbo nwoke ọma kara aka ọwụ ya bụ Tom Broko nwoke ọma kara aka Tom Broko onye eze mekele gị akịrị Moses ekele gị magara ma nwoke mara mma kele nwanyị ọmago isi sakunesusi ọnọmeja gaba adobodo Igbo Ikenna nwanyị ọma si mekele gị ndị ọmụ na chi mbere ndị ọma si mekele o sokwa na founder and CEO Shaw English Language Center na China onye na-emeje mmanụ CEO 1688 direct.com all website elejazilere mma direct from China onye eze ihe ị ga-agakọkwa nlata protocols ọma mekele gị Ikenna Henry ịmara mmezeze ịmara mmezeze ibere onye Imo steeti mmeri nwere ndị ọma ejeje anyị nwere ndị ọma ejeje Kambosko mokọma keji mara mma ejeje anyị nwere ndị ọma ejeje akịrị Moses ebụrụnye mekele Chidi Solomon Wondo onye ọma meje mmanụ additional prime minister Kaneto Solomon Das Nigeria Solomon Das onye ọma si mekele Solomon Das Les and Solomon Das kitchen in Dakar ebe eje the traditional prime minister onye ọma n'ọdọmba kingdom onye eze mekele akịrị Moses ekele gị president Ikeduru Progressive Union na Dakar onye eze kara aka akịrị Moses ekele lọlọ gị lọla Adora Christiana Chile Iwondo Ada Chife nwanyị ọma kara aka akịrị Moses ekele ụlọ mmadụ mma iwu ndụ nwoke ọma eji mara mma ejeje Solomon Das eji mara mma ejeje anyị nwere ndọmarị mma ihe ikwuru ka anyị na-eme anyị zuru oke mma osisi eji na-eme nọ ya anyị kwuru ka anyị na-eme Igbo nwere ndegara akwụkwọ ochedo nwachidemere ezi obodo Igbo na-ahazi obodo ibe anyị kwuru ka anyị na-eme anyabasị ndị dị ka ndị Igbo ndị nwe m anyị ekele Chief Eme Ochendo nwoke ọma mara mma ọgbapụrụ mmiri Ochendo nwa Chinemere ọgbapụrụ mmiri na desert onye eze kara aka ọgbapụrụ mmiri onye eze kakwara aka ọgbapụrụ mmiri na desert onye ọma n'ọdọdọ kingdom vice president Mbaise ọnwa Mbaise Senegal onye eze ọ bụ ya bụ ọnwa Mbaise na Senegal agwegara flawa akịrị Moses ekele gị magụrụma ọsị m kelere ya his godfather Chief Etebat Akụjebe one of Mbaise best in USA Akụjebe anya ekele gị ọsị m kelekwa ya si n'ọbụ
sekele onye ọma na UAE anyị ekelekwe ọrụ ise na Dakar. May God bless you all. Onye chifule anyị chifubere mbe oche ndụ wachi na mere ọnụ mekele iwe nyefe onye ọma menye mmanụ ọkpapụrụ mmiri ọnwa mbise idere ọnọ n'ogbenụ mbise nwere ndị ọma ejeje ọgbapụrụ mmiri na desert onye ọma nọ n'ọgba kingdom onye nsọ Igbo nwere ndị ọma Igbo nwere ndị eze onye si n'Igbo nwere eze Igbo nwere ndị kara aka anyị ekele Chief Chukwuemeka Ọkụ Ebube Chukwu ụzọ one of Abia State aka of one of Chineme Kingdom onye na-emekele aka ga-afọ one of Chinemere Kingdom onye ọma na Senegal Chukwuemeka Ọkụ Ebube Chukwu ụzọ onye eze ma ekele gị akịrị ọmọdụ isekele ọwụ ya bụ Emeka Aris agent and Emeka Epix agent ọ bụ ụgbọelu ịchọrọ ife n'elu gị bụ mma Chukwuemeka Ọkụ o so na Aris Airline ya na Epix Airline akịrị ekele ego onye jem ekele gị magụma kelee n'ụlọ ọma gị Emeka Ọkụ nwanyị ọma kara aka asị m ekelekwa your son Pastor Marvelous Emeka and Pastor Franklin Emeka from Ehume ụmụọkara ụmụahịa onye eze m ekele ego Ebubere Chukwu ụzọ dedi mara mma Chief Chukwuemeka Ọkụ nwoke omenala mma Ebubere Chukwu ụzọ onye eze m ya akịra moto ise egwu m wee bute ese egwu eji ekele ndị kara aka ndị chimeziri ese ekele m Chief Obum na Ogbuefi uru dị na Enugu steeti ọ bụ ihe bụ ọjụrụ na Dakar Senegal ọgwụ ya bụ akpati Anoki Managing Director Obum Edit Importer and Exporter Orange Security Doors CEO Obum Farms onye eze nwoke ọma ekele gị o sokwa na memba ha Eastern Club of Nigeria o sokwa na memba Enugu Association in akịrị ekele Chimekele n'ọnọmadụ anọ ọ masịrị apịtị okọma ekele m n'ọnọdụ ọ masịrị apịtị nwanyị ma akịrị Moses ekele ụmụ apịtị si m kelere ya Igwe Dr. Sunday oke mmiri gwa n'ihi Enugu steeti otu siri gbo na Abuja ya na lọlọ Joy Modu Enugu steeti onye zere dị ihe ka ga kọla maka ire Moses ekele eke uru dị n'ịchụ ọkụ
Igbo na Njaba ọwụ ya wụ cabinet chief in Dakar Senegal onye Semeka Nege kedu maka Mr. Stephen Ikechukwu onye Nzoka ịnọmanụ mụtara Igbo na Njaba kedu lọlọgo lọlọchukwu Mrs. Nkechi Oga dealer and exporter and importer lolo importers of foods cosmetics uniform attachment powder all the makeup in Nigeria and when you grab on chief akupesiri nnem onye ga-emeke lego akupesiri na Njaba cabinet chief onye zemekele akịrị ọmọsị isekele nke makarama iberu na Njaba nwere mbọmbọ ejeje dịka akụkwesịrị onye ọma ejeje iberu onye Owerri nwere ndọmma ejeje tọma iberu onye Imo steeti Igbo nwere ndọmma ejeje iberu Enugu steeti Enugu nwere ndọmma ejeje iberu Abia steeti Abia nwere ndọmma ejeje iberu Anambra steeti Anambra nwere ndọmma ejeje ndọmma kara aka ya dị Sakira Musi